na-eme nke ọma ebunie ya elu si ya jide nke o ji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kene n'Eze-Ana Eze-Ana ego adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma nọrọ ifite ego adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ọrụ ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye mmanya ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ọrụ ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye mmanya ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erigo anyị front and back ndị oche eri anyị front and back. Yeah, viewers all over the world. Abịakwa m n'oge awa nke eziokwu. Egwu ịnụrụ bụ egwu Stanley Okolie. Egwu o ji wee na-akwado mgbasa ozi anyị na-agbasa n'Ugochi toward na temple. For some of you that are seeing me for the first time, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite maọbụ kpọọ m Akajiugo. Abụ m onye isi nchụaja n'Ugochi toward na temple. Anyị na-agba afa mmiri ekwukwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja n'ọdịnala Restoration Evangelical Mission. Bụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị ji bịa bụ how to feed your energies. How to feed your energies. That bụ isiokwu anyị. Mana before we dive into today's lecture, we are in the new month of May. Echefukwana. Now our group ritual for the month May started this morning. You can still join us at any interval because it's the whole month rituals. Make sure to go to the temple, chụaja, go for kubioku n'isi ndị na-esonyela all over the world. The friends of the temple, children of the temple, and members of the Restoration Evangelical Mission. And also, these ndị newly formed the consecrated. Nabo aja itu aka easy esi emegide till the last day of the month. I need to go on a 4 days program. I just lighting up candle. This in the name so I will could be. Then was it bars I need Jenna and be the charge and Messaraka. Gana book a letter, get charge. All the a temple, charge to entities of powers. They never enjoy a will, Messaraka. I can tell you one that you are quite, can I carry it all? Yes. So I'm only tradition like he gave me a chat and WhatsApp before what all the 3 prayer requests. I get them out and actually know I go for they could be okuni cigar on wow. We started this group rituals over 3 years now. We have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media more on issue you all although necessary. But I can tell you Ike the Najana Chunigwa, Makanigwa Bika. So I'm only interested. Mob no one to do when Ankuzia.
chat ya m na WhatsApp number 0805 7837672 maọbụ 08138243871. Na na screen gị ga-afụ these numbers mbọ. Then ha bụ ihe ị kwesịrị ịma. Feel free to chat me nwa ajụjụ ọbụla ị nwere. Let's dive into today's lecture proper. Remember, important announcement. There is the topic of today is how to feed your energies. So when you pay attention today, believe me, you will learn something very unique. Keep striving for noble knowledge. Because like I always tell you, knowledge is power. Knowing application of knowledge is power. If you are knowledgeable, a good master. If you lack knowledge, you remain a slave. So strive for noble knowledge. Very important. Now here chọrọ ịkọwara gị bụ na ọ bụrụ na ịghọta inwe the wider knowledge of how things work in creation, ihe a ma afịara gị ahụ. Today anyị chọrọ ka anyị mepee anya gị ka bandage fall off on your eyes ka ị nwee ike ịghọta ihe ị kwesịrị ịma ka ị ghara ịbụ a slave. Gịnị ka anyị ji maka ịkọwara gị? Today I want to address really any seekers only. Those people that are actually seeking for the truth. Yes. I want to address those people that are honestly, they came back to their roots with open mind. And some of you are what of Nahashata to their roots, but they are broke. Here where they go, Ichuwaja, be teacher. I want to talk to you this morning. In Cambo, some of you were say all more and I read repeatedly. The answer to your question, name will few and I wrote repeatedly, as case may be, when the needs arise. Or they can go ahead and say, and I walk bedum. I didn't walk bedum when the needs arises. Yeah, I walk. But I see now, all more him more than Nanya, more we than Naya Lobi. Your devotion, na determination, and hard work we have more needed. I'm gonna back and see what I got to do. If I not check while again, no worry him more than why I kage. Esi kwana na ijiri ego maka ihe eme ya devotion. No. Spiritual work does not ties with dog ejiri ego. Let money no deprive you your devotion, spiritual devotion. Yes. Here na chekwala go whether be ego or pay attention to your spiritual devotion and spiritual energies. Obro na ijiri ego na-eme ihe ndị a mma agwa gị mee and it shall be well with you. Dịka isi agwakwa gị, agwara gị na-enwere so many ways to kill a rat. Gwa gị mmadụ nwere ike si n'ọka ọ na-efidi chia ma ọ na-efidi forces ya every month. Mana imebere ihe atụrụ anya ka ime, I can tell you are not doing the right thing. And by so doing, your spiritual energies will not be increasing. How to energize your spiritual forces? When I call again, I will go near if you go to Gimbo, but in whatever you get in a from time to time. I worry now. More than whatever you get in a field your forces from time to time. I worry now. So many things that are important. Here more to naka recognition. Nchetaka. So he can enable and I am tak and go so many ways he gets in energizing your forces. Yes. That he gets in activate your forces. That is my message of today.
So he ga-eme bụ nke dị mkpagoro bụ na ọ ga-enwerịrị devotion dị very important. Ọ ga-enwerịrị time gị na ụmụ mmụọ ji anọ maka na ncheta aka. I can tell you na enwere some of that your relatives na-eche ka ịkpọ ha na phone ka ị jụọ ha ole kedu ka unu mere. O nwere some of your friends and well wishers ndị gị na ha dị mma mgbe gboo na-atụ anya ka ị visit ya ha kedu ka unu mere. Ọ bụrụ ka igota bread, ọ bụrụ ka igota anything. Yes, by so doing you are nourishing the bond. Adị m mma gị na mmadụ. Ihe niile abụrụ ego. So stop telling me na no because na ijiri ego iji emedo agwụ, jiri ego iji emedo nke. Ihe important bụ ikwuru onwe gị n'ọkụ na-echeta ụmụ mmụọ. When was the last time you recognized their chi and their forces? You recognize them. Hapụgodo ego, hapụgodo na ego achajiri gị ga-eji wee lụọ ọrụ na ọdụrụ ọbụla ọdụrụ. Ụnụ adịghị aghọta etu ọrụ mmụọ a si adị. Ihe dị mkpa bụ devotion, ncheta. Kedu that particular time ị na-pay attention to your spiritual forces. Enwere countless times m na-create time daily iji wee mee connect onwe with ụmụ mmụọ forces mụ na-asụ. And then I like inye gị some tips. Every morning, once we wake up, he is in Memeo to go and have my bath. Once I'm done with that, I'm going down straight to the temple. Kanchu aja, kubioku, nisindrine, nesuelai, and our fans all over the world. That is the first thing. Then during the days till the next morning, at intervals, I create time to connect myself with the entities of powers. Well, chuaja, kubioku, nisindrine, nesuelai, all over the world. Via meditation. Yes. So here na to agwa gị bụ na ị ga-create time oge ị ga-asụ ụmụ mmụọ na emu abịago m abịara nke mme uche ụlọ via praises, via ịyọ mgbaghara mmehie, via petitioning, telling them etu o si dịrị gị. Then iji okwu make declaration maka na mmapụ anaghị egbu awọ. Ị ga-ewepụtarịrị oge gị na ụmụ mmụọ ji akpa nkata. Ọ dị very important oge iji akwụnye onwe gị n'ọkụ. Mana ana m achọ ịgwa gị na devotion mgbe ahụ iji ekpe ekpere, mgbe ahụ iji aga ọfụ dị very important. O nwere ụzọ ọzọ ndị mmadụ si enweta ngozi bụ unu nwere ike inwe ihe a na-akpọ chain prayers. Gịnị bụ chain prayer? Chain prayer bụ ekpere mmadụ na-abụ ma ọ bụ karịa jikọtara ọnụ wee kpee maka ọdịmma ha. A na-akpọ chain prayer. So o nwere mgbe ụfọdụ ị na-ekpere onwe gị ekpere, mgbe ụfọdụ ọ na-adị mma join ya a group of people ga-ejikọta ọnụ na-ekpe ekpere maka ọdịmma ha dum. Very important. Ana m achọ ịkọwara gị how to energize your forces. Energize your forces abụrụ sọ mgbe iji gbuo ọkụkọ ma ọ gbuo ebulu ma ọ gbuo efi. Ntị ọ dịkwa. Unu na-eme ka ihe a na-esiri unu ike na-adịrị unu difficult. Look for a group of like minds. Ebe unu nwere ike ịpụta in a month tụkọta ego, no matter how small, bịa together, kwubie okwu, gụọ ọfọ, chụọ aja, ọ chụkọta aja ọnụ. O nwere ike ọ bụrụ na ego ị na-contribute bụ ego candle na ego saraka, just maybe just token ị na-contribute for ego unu ji egota ihe as a group, chụọ aja n'isi unu niile, lighting up candles, kwubie okwu maka na igwebike. Lụtakwa okwu Jizọs kwuru na Bible. Ihe nji ahụ na-ekwu otu Bible ụfọdụ ya asị ole nga ọ dị n'akwụkwọ nsọ, ebe ọ na-asị na ọ bụrụ na ụdị ịbụọ na-etọ kwuo okwu n'afọ na ya na ya, o nwere ihe mụtara. Ihe nchọ ka ịmụta dị ya bụ na mgbe ọbụla adị ịbụọ na-etọ kwubie okwu na ọ na-aka adị ile karịa ihe ofu onye kwuru. Ndị oyibo sụkwara oyibo sị two good sense is better than one. Ndị Igbo tụọ ilu sị na-agbakọ ọkwa nwa n'olu na ọ dị awa n'afa. Ihe bụ the powers of igwe. So kedu mgbe ị na-akwụnye onwe gị n'ọkụ personally? Kedu mgbe ị na-join group of like minds n'ofufe worship? Ọnya ka anyị ji akọwara gị gbasara
place of worship anyị na-ekwu okwu ya. Enwe ụfọdụ n'ime ụlọ anyị bụrụ na enwere ụka ọdịnala. Ụfọdụ n'ime ụlọ amabụrụ the importance of coming together as brethren. Ikwubi okwu n'aha Chukwu okike pụrụ ime ihe niile. Ị mara maka ya. Ị mara ọkwu the importance of n'ihi enweta group of people nke na ha na-achụkọ aja ọnụ for the month. Ị mara na ị ga-enwe the time ị ga na-ewepụta onwe gị iji eme meditation. Ị mara na o nwere time ị ga-ewepụta onwe gị iji sow seed for the evangelization. Ị mara na o nwere mgbe ị ga-ewepụta wee contribute to charity as a group. Ị mara na o nwere mgbe ị ga-ewepụta ego ma whatever you have, your time, your whatever, support more counseling. It will give to gị impact other others. Onye ka iji akụwado ndị mmadụ ọdịnala Igbo abụrụ ọsụsọ mgbe ije gọọ ji gọọ for chụọ aja ị na-abịaghị. No, we are trying to bring brethren ụmụ ọdịnala ndị kwetara n'ofu okwukwe together so that as a unit, maka na Igwe bụ ike, anyị ga na-enyerịta onwe anyị aka na-agbalite anyị ume. Maka na adịka nsi gwa gị na m wee reformer. Mgbe anya ka anyị ji create this place of worship of Chukwu oke pụrụ ime ihe niile n'ụka ọdịnala. Ebe a ka anyị ga-abịa nwee time for seminar, nwee time for consultation, preparation, meditation, retreat. Maka na otu ụzọ dị etu a ka iji amata ihe ị mara. Maka na iron sharpened iron. N'isi na ị nwere ego iji achụ aja na-adịbịa charge nnukwu mana spiritual discharge nnukwu. Why can't you get yourself along with people of like mind? Iwe nwee mgbe ị na-achịgharị obi gị ka o wee dịrị gị mma. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ ịchọ ka agbara gị afa mmiri emi, chaatị m na WhatsApp 0805 7837672 or 08138243871. Na ya na screen gị ga-abụ these numbers mkpọrọ. Chaatị ya anyị agwakwara gị ọ bụrụ na isogo na ndị alụrụ ọrụ mmụọ dị iche iche, onye ọsọ ya bụ na onye alụrụ dị ọrụ mana ngwo mgbe ichukwara chi gị mana nwere changes ịfụrụ, then indicate ka anyị dị ahụ na WhatsApp group ebe anyị ga na-akụziri so many things ị ga-ama, because I believe na iron sharpened iron. Ka mara nke Chineke pụrụ ime ihe niile gozie unu niile, ka ọrụ aka unu bido mịtawa mkpụrụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ike niile si n'aka ya bịa. Ka emesịa nụ ka ọ dịkwa na echi niile. Udo dịrị unu.